Ọwụ na ị na-esonye anyị ugbo, echefukwala na ọka bụkwa n'Isi Mbido Television, ya wee ebe ihe niile na-eme. Ọwụ na ị chọrọ isonye anyị na webụsaịtị anyị, dịka ya isi ekwuo, ee, ike gaa na www.isimbido.tv, ma ọ gị nweta anyị na Facebook, Instagram na nakwa Twitter na @isimbidotv. Ị chọrọ ikiri anyị na YouTube, gị gaa na youtube.com/isimbidotv, gị kirie ihe niile n'uju. Ọ ka bụkwa n'oge aṅụrị ka gị na Maazị Edomikechukwu Samuel ka nọ n'ọgbọ akụkọ akpa n'ọnụ. Tupu anyị aga ya bụ obere ezumike ụwa, akụkọ gbasara ee dịka Bobrisky na Charles Awurum, okwu ha na-agakọrịta n'ihu ọha nta akụkọ. Ya bụ nwa amadi ekwuola okwu, dịka m si kwuo tupu anyị aga ya bụ ezumike, na gịnị na onweghị uru ya bụ nwa amadi ma ọ bụ ya nwa agbọghọbịa. M na-ekwu ya, m na-ekwusi ike, ọ kwesịkwara onye nọrọ nga otu nna m ochie, ọ sị na onye nọrọ nga ọ nọ, ebe ọ nọ a na-agụ ya iwu nwoke nwoke, nwaanyị a na-agụ gị ya wuru kosi. O kwesịrị ya ya Charles Awurum sịla ka a hazie Nollywood olu, maka na ọ sị na ụdịka ahịa achọbụla ime afọ ole gara aga, ee, mgbe a na-abịa iwepụta ọtụtụ ndị na-agba ọtọ na ihe ya, etie mkpu n'oke olu iji hụ na gịnị na akwụsịrị ya bụ nka. Mana Bobrisky, ya bụ okwu m chọrọ ikwu ugbu a, asịla na Charles Awurum na ewere gị na ewerekwa na ya tii na akpa ya iji mee gịnị, iji hazikwa onwe ya olu, maka na ọ sị na ya gbalịsi ike ịhụ na o wepụrụ mkpịsị na ya n'anya tupu ya egwu ewepụ osisi na onye ọzọ n'anya. Ya bụrụ ka o si dị, ọ bụ eziokwu na anyị na-agbalịsi ike. Ee, ọ bụ eziokwu na anyị nwa na onwe anyị nwekwara mkpịsị na anyị n'anya, mana anyị hụkwana mkpịsị na onye ọzọ n'anya, anyị agbalịsi ike ịhụ na anyị gịnị, anyị wepụrụ ya. Ya wụrụ ka o si wee dị. Ọ bụghị na ọ na-ekwu okwu ọjọọ, ihe ọ na-ekwu maka ọdịnihu, maka na ị na-ekirizi ihe onyonyo nke ndị ọcha n'ụwa anyị nọ n'ime ugbo, ị na-ekirizi ma ịhụ ha ebe a ga-ata akị ọnụ, ata akị ọnụ, ma ọ bụ ebe a ga-eme nsusu ọnụ, ma ọ mee ihe ndị ọzọ dị aṅaa. Ya bụ na ya bụ ihe film ma ọ ihe ejije ebidobekwa ya wụ taa ka ọ dịkwa ka na Nollywood anyị na-ahụzi ya na ọtụtụ n'ime ha na Nollywood. Onwe mgbe ị ga-anọgide ilecha ọtụtụ film nke ndị Nollywood, ya bụ sọsọ ihe ị ga-ahụ n'ime ebe ahụ na amịrị ọnụ na atara akị ọnụ, ma ọ emere ihe ndị ọzọ dị iche iche nke m na-aga akpọpụta aha. Ịchọzie ịmụ ihe ị ga-amụta na ya bụ ihe ejije, ewezi ihe ị ga-ahụ ị ga-amụta na ya bụ ihe ejije. Onye ọka Charles Awurum na-agbalịsi ike ịhụ na o kwuru ya bụrụ ka o si dị. Akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa bụ akụkọ gbasara Daddy Freeze na Akpororo, nke ahụ nke na-agagasị ebe niile. Ụmụ onye Daddy Freeze wụ nke onye ka ahụ oji ya ọnụ ọnụ ka ọ na-apụta, ka ọ na-eme gịnị, ka ọ na-elupi ya na-enye gị ya. Ya nwa amadi asịla gịnị, na ọ bụ eziokwu na dịka o si kwuo mbụ na Akpororo mere ya bụ show free, o mere free show nye ndị mmadụ, ya bụ show ndị mmadụ na-ejuchaghị ọfụma, ka ya nwa amadi ma bịa mee free show. Ọ dịkwa mma, ee, ọ dị mma. Dịka ya bụ akụkọ si apụta n'ihu nta akọ, ọtụtụ na-asị na ọ bụghị ihe ọjọọ o mere na Akpororo mere ya bụ free show, na ndị mmadụ ejughị ebe a, n'ọwụ no his own choice or decision. Ihe ọbụla ị na-eme na ndụ a, all your own choice, all ihe ị decide na ị chọrọ ime. Daddy Freeze ekwuola kpara ya. Nwa amadi abịago mee gịnị, ịma ihe gbasara ndị ama ama ahụ, ofu onye ka akwuo nke ya, onye ka ekwu nke ya, akụkọta ha isi ọnụ, ya na-eshi ebe niile. Ya wuru ka o si wee dị. Daddy Freeze, dịka m si kwuo, ee, ya nwa amadi, ọ bụghị naanị ndị ọma m ihe mere na o ji na-ahụkarị ndị na-eme ọtụma, ndị na-eme ihe ọchị, ndị comedians, ndị otu akụkọ si hụ Agodai ya na Agodai ekwu nke ya, mana ma ndị ọzọ, ndị amụma, ndị amụma ama ma ga-akpọ ha ndị amụma ụka, ma ndị ụkọchukwu ndị ọzọ, ee, nọ na obodo anyị Naijiria nakwa obodo Afrịka ndị ọzọ dị iche iche. Ya bụ Daddy Freeze na-etikarị ọnụ na ihe gbasara ma ndị ama ama, ma ndị na-emepụta ihe ejije, ma ndị na-emepụta akụkọ egwu. Dịka o si wee Akpororo asịla ya na gịnị, na ọ gbasaghị ya, na gịnị, ya werekwa ọnụ ya mee gịnị, tii n'akpa. Ya wuru ka o si wee dị. Igbo bụ Igbo, ebe aka anyị ga-aga gbarụtụ egwu Phyno nke o tiri Kranium, akpọrọ ya One Chance, maka na ihe gbasara iwu na onye ama ama na iwu na onye ama ama n'obodo anyị, atụmadị n'obodo anyị Naijiria, gị na-agaghị ụkwụ, maka na a sị na anya na-aga warawara, ee, ụkwụ na-aga warawara, anya na-ahụ vam vam n'ahụ ya, ma ụkwụ na-aga vam vam, anya na-ahụ warawara n'ahụ ya. Ebe a ka anyị ga-aga gbarụtụ na egwu Phyno nke o tiri Kranium, ọ kpọrọ One Chance. Anyị na-anabata unu ọgwụkwa niile esonye anyị ugbu. Ọka bụkwa n'Isi Mbido Television ka anyị ka nọ. Gị na Maazị Edomikechukwu Samuel ka nọkwa na ya bụ ọgbọ na-akparịta ụka, mana gwuru ka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche. E nwere ọtụtụ. Tupu anyị aga obere ezumike, mkpọrọ ụlọ okwu gbasara Daddy Freeze na Akpororo dịka o si wee gaa. Akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa, ama m na ọtụtụ n'ime unu amarala ihe gbasara dịka ọ na-awụ n'obodo, onye ọbụla na-anụ ya na Tiwa Savage. Akụkọ gbasara Tiwa Savage na ndị Mavin Records, dịka na a na-anụ akụkọ na o sila na Mavin Records pụọ gaa Universal Records. Ịma ihe gbasara ihe gbasara ịkụ egwu ma ịsaịn record deal, dịka mgbe ọbụla m na-apụta n'ihe onyonyo na-agwa ụmụ ntorobịa na gịnị na ịsaịn record deal ahụ na ihe niile adịla mma. Ịsaịn record deal na gịnị, all the beginning of your hustle, ebe a nke ị ga-ebidozi ime gịnị, bịa wuo nke gị, wuo your music career. Onye nye ọ ga-enye Tiwa Savage nsogbu inweta ọsọ gị na ọ chọrọ ịnọrọ onwe ya, ọ chọzighị na-akụ egwu afọ otu afọ, egwu ya ndị ọzọ ga na-agakwa ihe ndị mmadụ ga na-ege egwu ya, maka na gịnị, ya bụ nwaada agbalịsiela ike ọfụma ọfụma. Ọtụtụ ndị mmadụ ekwuola okwu gbasara ọpụpụ Tiwa Savage ka ọ pụrụ si na Mavin Records pụọ. Otu onye kwuru okwu gbasara ya wụ otu onye a na-akpọ Tunde Ednut, onye ka ahụ gwa nwoke a ama m ọtụtụ ndị na-ama onye a na-akpọ Tunde Ednut. O nwere ike nọrọ ofu ebe na-eme gịnị, na-atụpịnye azụ, ọ na-alaikekarị ime gịnị, onye ịwụra ha na onye ama ama, ị na-eme nke ọma ya ekwuo ya, ị na-eme nke ọjọọ ya ekwuo ya, ọ na-ezu ọnụ. Ọ bụ otu ihe m ji like ya, Tunde Ednut. Ya nwa amadi ekwula gị na maka na o wee ozi Don Jazzy depụrụ Tiwa Savage iji mee gịnị, iji si ya oke ka ka iji apụ. Tunde Ednut ekwuo na ọ bụrụ na Don Jazzy awụgo ezigbo onye ndu, makwanụ Tiwa Savage awụgo onye ezigbo onye ndu, awụgo ezigbo onye egwu, na Don Jazzy agaghị ede ụdịrị ozi ahụ, ọ ga-ezigara ya ụdịrị ozi ahụ, na ọ wụrụkwa na ya bụ Tiwa Savage akpatara ego nye Don Jazzy, na ọ gaghị ezi ya wụ na gịnị, na onye kpọrọ gị tinye n'ọrụ ma onye mere gị plọy n'ọrụ nwekwara ọtụtụ ihe ndị ọ na-achọ n'aka gị. Ya wụrụ ya ihe ọ na-akọwa na gịnị, na ya wụ Tiwa Savage gbalịrị ọfụma ọfụma tupu ya mgbe ọ nọ na Mavin Records. Na-echefukwara na ọ nọ na Mavin Records mgbe akpọbatara onye dịka Ricardo Barnes, akpọbata onye dịka Dija, akpọbata onye dịka Korede Bello, onye dịka Dr. Seed ka nọkwa mba mgbe ndị na-anụ ọkụ Dr. Seed, The Prince, Wandiko, mgbe Wandiko pụrụ ka nọ ya tupu ya pụọ ga-enweta Black Diamond. Ya nwa ada akụla ọtụtụ egwu buru ibu, ka mkpọtụ na ọtụtụ egwu ndị ka ọ kụrụ akụrụ ewe egwu ya nke akpọrọ Ileke, enwere My Darling, ya na otu nwa amadi Igbo akpọkwara Humble Smith akụọla egwu nke akpọrọ Attractor. Ebe a ka anyị ga-eme gịnị, ga-agbaratụ na obere ezumike, ga-egerịta na egwu Malik Berry nke ọ kpọrọ gịnị, Sisi Maria. Anyị na-abịa.